unu ndị ọma na-ege m ntị. Abụ m Maazị Ogbonnaya. Ngwa na soro m chịa nke ụbọchị taa. O nwere otu akọ m ga-akọrọ gị. O nwere otu nwoke aha ya bụ Mmegbu bụ aha ya. Mgbe ndị ọcha bụ ụzọ bịa ala Naịjirịa, ha wee bịa n'Igbo na-achọ otu ha ga-esi dowe chọọchị ụlọ ụka ha. Mgbe ha rutere, ha wee sị na-achọ ebe ha ga-ego arụ ụlọ ụka. Otu nwoke aha ya bụ Mmegbu wee sị ha, oke unu bịa, aga m enye unu ala. Mgbe ahụ o so na ndị mbụ ndị ọcha tọghatara n'ime ụka. O wee nye ndị ọcha ala, ha wee malite ụka. Mgbe ha bidoziri wee lụchaa ụlọ ụka, ebido ekpere. Ndị ọzọ bụ ndị atọghatara bidokwa ekpere. Ọ na-abụ ndị ọcha na-ekwu okwu na-asụ asụsụ bekee, onwe ndị na-atụgharị ya n'Igbo, na-asụgharị ihe a na-ekwu n'Igbo. Mgbe ọ na-ekwu nke a, nwoke nke ọzọ na-asụgharịzi ya. Tupu ị mara ihe na-eme, o bido kpewe ekpere. Chineke biko wepụrụ anyị mmegbu, wetara anyị udo na ịhụnanya n'etiti ụka. Hei, nwoke a na-akpọ Mmegbu wee nụ ya wee tie ewu mụnwa ka Chineke wepụ m. Wee gbaso nwoke a ọgụ gidigidi. Ọlụwa ọgụ n'ime ụlọ ụka o. Ndị mmadụ wee gbakọ jụọ ya, olee ihe bụ nsogbu gị? O wee sị, negodi nwoke a, ọ na-ekpe ekpere sị ka Chineke wepụ mmegbu. Kedu ka Chineke ga-esi wepụ mmegbu? Ọ bụ mụnwa bụ mmegbu. Onye ọbụla wee dapụ n'ọchị. O wee bụrụ ya na soro m chịa nke ụbọchị taa. Ọ ya sọskraịbụ ọ pinye aka n'ebe ahụ, pịa ya kpemkpem, pinye ya kpam bata. Ị ga na-anụ ọtụtụ ihe dị iche iche. Ị ga-amụtakwa asụsụ Igbo ebe a. Ndewonu.